Igbo bulije gbakọtabanụ Ogbako ndị Igbo na UK gbakọtanụ ka anyị ma omenala eji wee mara anyị ndị Igbo niile omenala iriji ndị Igbo na UK onye ọbụla gazitewe na nkili a na-egburu anya cha oge erugo mgbe ndị Igbo ji eme emume nke bụ ejirimara ha. Ọgbakọ ndị Igbo UK na-akpọku ndị otu ha niile, ndị enyi na ndị ikwu na ibe ya na ụmụ Igbo niile bi na mba United Kingdom na emume ngosi omenala Igbo Cultural Day na mmemme Erimji. Nke a ga-akpọtụ n'abalị 27 n'ọnwa Ọgọst afọ 2022 na Sir Herbert Leon Academy, Fengrove, Bletchley, Milton Keynes, MK23 HQ n'elekere 10 nke ụtụtụ wee kwụsị n'elekere 9 nke abalị. Ihe emume a ga-eme n'ụbọchị ahụ gụnyere egwu na mmọnwụ ndị Igbo dị iche iche, erimeri dị iche iche, ngosi ụmụaka Igbo, emume ịwa ji ya na ihe ndị ọzọ dị iche iche. Bịanụ ka anyị gosipụta ụwa na omenala Igbo bụ ọkacha ibe n'ụwa dum. Onye tinyere aka n'akwụkwọ a bụ Dr. Jude Eze, President Ọgbakọ ndị Igbo UK. Maka mkpọtụrụ na ihe ndị ọzọ kpọtụrụ Maazị Oti Kinsley Oti, President Igbo Union Milton Keynes na 07718122818 maọbụ ịkpọ Injinia Moses Osunwoke, onye isi oche Welfare Committee na 07999966509 maọbụ ịkpọ Lọlọ Blessing Obi Allison, onye na-ahụ maka mmekọrịta ọha na eze na +44785386310 maọbụ ịkpọ Injinia Stanley Amadi bụ ode akwụkwọ na +447868289 214.